Otuto dịrị Jesu. Tata bụ ụka nke 13 n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi anọ na-ekene ezinụlọ anyị niile na ndị niile anyị na-aga achụ aja Maasị tata. Na aja nke Maasị tata, Greg na Skologa Amaka na yọngọzi Chineke na amara ya n'isi kelechi ụmụnna kwe onye nke na-elote mgbe eji were nwa ya. Nneka na osi ụfọdụ n'ezinụlọ ya na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi ya n'isi ụmụ ha Victor na Victoria ụfọdụ ndị nke Chineke dubere ka mmụta na na-akwadokwa ịbanye na nnukwu na akwụkwọ yunivasiti. Ndị Knights of St. John na ndị ladies ha na-ayọ nchekwaba Chineke ka ọrịa nke anọ COVID-19 ka ọ ghara imetụta anyị, wee na-ayọkwa ka ọrịa COVID-19 biko ka Chineke ka ọ kwụsịzie mgbe ọbụla ọ kwụsị nso nso anụ, wee na-ayọkwa maka mkpụrụ obi ndị niile nwụrụ na ya ka Chineke nabata ha n'alaeze. Ezinụlọ Ọkọlue na-enye Chineke ekene maka ọrụ Chukwu Ọkọlue onye nke Chineke dubere ka mmụta wee na-edotekwa wee jibere nwa ya. David Akụnwafọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Peter Akụnwafọ Okoye, Nkiru Akụnwafọ Udemezue na Nkiru Akọ. Felix Nwosu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwunye ya Teresa Nwosu. Teresa Ọnwụkeme na-ayọ maka mkpụrụ obi Amaobi Ọnwụkeme. Mori na Akụnwafọ na-ayọ maka mkpụrụ obi Njọkụ Igweọma. Ịma ike bụ na-ayọ maka mkpụrụ obi Godfrey Ichiokwuọwa, Catherine Ichiokwuọwa, Kajetan Ichiokwuọwa, Sista Divitra Ichiokwuọwa na Fela Bennett Osigwe. Emilia Mmụọmega na-ayọ maka mkpụrụ obi Papia Alphonsus Ozemena Ụgwọ. Ngozi na Imofia bụ n'ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Ernest Ofiakụ, Gabriel Ọgalue na Teresa Ọgalue. Greg na Skologa Amaka na-ayọ maka mkpụrụ obi Oke Emecheta, Teresa Nwosu na Esomchi Enemwale. Ka mkpụrụ obi ndị ya niile ka mkpụrụ obi niile kwenu gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị tata bụ ụkọchukwu anyị Jude Mobi. Keta ka anyị were aṅụrị n'okwukwe tiekọta ọnụ na okwukwe. Because
atọ n'oge na-adịghị abịa emume akpọpụtagala anyị ndị yọrọ ka chịta n'ụzọ pụrụ iche ngwala ka anyị tizie anyị ndị ọzọ na mba ndị ezinụlọ anyị gaa yọkwa Chineke na nsogbu nwaanyị na n'ime ya bụrụ nke ga-akwụsị nso nso. Ụmụnna ka anyị kparịsị onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ihe mgbaghara na nchekwaba nke Chineke. Onye bịara n'ụwa ịzọpụta ndị gọrọ elu ha, onye nwe anyị na-ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị mmejọ, Kristi na-ebere. Onye nọ n'aka nri nna na-ayọtala anyị tupu anyị yọọ, onye nwe anyị na-ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị ndị anyị, duru anyị na ndụ ebere.
site na amara nke ọgbụgba ndụ anyị na gị. Biko ekwela ka anyị daba n'ọchịchịrị nke njọ, kama mee ka anyị chawapụta mgbe niile na mmụkesi nke eziokwu gị site na ịhụnanya gị esi Kristo nwa gị, onye gị na anyị dị ndụ na-achị ịdịkwa n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ abụọ nke ndị eze. Otu ụbọchị, Elisha bịara na Shunem, ebe otu nwanyị nwere akụghị nne bi. Nwanyị ahụ rịọrọ ya ka ọ bịa rie nri n'ụlọ ya. Mgbe ọbụla Elisha na-agafe, ọ na-akwụsị na be nwanyị ahụ rie nri. N'ihi ya ka nwaanyị ahụ ji gwa di ya, o doro m anya na nwoke a bụ onye nsọ nke Chineke, ebe ọ bụ na a na-abịakwute anyị ugboro ugboro ka anyị meziere ya otu ọnụ ụlọ n'ime ụlọ elu anyị, bịakwa tinyere ya otu akwa ndina, oche okwu na oche nta na mkpanaka, ka o wee bụrụ na mgbe ọbụla ọ bịakwutere anyị, ọ ga-anọ ebe ahụ. Otu ụbọchị ọzọ, Elisha bịakwara Shunem, gaa n'ọnụ ụlọ ahụ izu ike. Emechaa, Elisha jụrụ sị, enwere ihe a ga-emere nwanyị a? Gehazi zara sị, o nweghị nwa nwoke, di ya aghọọla agadi. Elisha sị, kpọọ ya. Mgbe a kpọrọ ya, ọ bịara guzo n'ọnụ ụzọ. Elisha wee kwee ya nkwa sị, n'oge ugbu a n'afọ ọzọ, ị ga-eku nwa nwoke n'aka gị. Okwu nke Osebụwa. Ọ bụ ọma na asịsa ihe unu ga-aza bụ, aga m ekwu ukwe ịdị mma nke onye nwe anyị ruo mgbe ebighị ebi. Zaa na ya. Site na ndụdụ gaa ndụ ruo na ndụdụ gaa ndụ, ọnụ m ga-ekwupụta na anyị kwesịrị ntụkwasị obi, n'ihi na anyị kwuru sị, ehiwere obiọma m ruo mgbe ebighị ebi. I mere ka idowe nkwa i kwere guzosie ike n'igwe. Onye nwe anyị, ha na-aga n'ihe nke ihu gị, ha na-aṅụrị ọṅụ n'aha gị, bido na chi ọbụbọ
ruo na chi ojiji. Ọ bụkwa ikpe nkwụmọtọ gị na-ewelite ha elu. Ọ bụ site na amara gị ka anyị ga-eweli mpi elu, n'ihi na ọ bụ onye nwe anyị nwe ichedo anyị. Nchedo anyị nọ n'aka eze anyị na onye dị asọ nke Izrel. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Rom. A kụziri unu na mgbe e mere anyị mmiri Chukwu n'ime Jesu Kristi, e mere anyị mmiri Chukwu n'ime onwe ya. Ihe ọ pụtara bụ na mgbe e mere anyị mmiri Chukwu, anyị soro ya banye n'ime ili. E jikọrọ anyị na ya n'ọnụ ya, ka o wee bụrụ na otu esi were ebube Nna si na ndị nwụrụ anwụ bilite Kristi, otu ahụ kwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ. Ma okwukwe anyị kwuru na ebe anyị soro Kristi nwụọ, anyị ga-esokwa ya adị ndụ ọzọ. Dịka anyị si mara, ebe ọ bụ na Kristi ebilitela n'ọnwụ, o nweghị ike ịnwụkwa ọzọ. Ọnwụ enweghịkwa ike ọbụla n'ebe ọ nọ. Mgbe ọ nwụrụ, o jiri otu ịnwụ ọnwụ maka njọ mụchie ụzọ ọnwụ, nke pụtara na ndụ ọ dị ugbu a bụ ndụ adịrị Chineke. N'otu aka ahụ kwa, unu ga-ewere onwe unu ka ndị nwụrụ anwụ maka njọ, bịakwa dịrị Chineke ndụ n'ime Jesu Kristi. Okwu nke Osebụ. Hallelujah.
gwara ụmụazị ya onye ọbụla hụrụ nna ya ma ọ bụ nne ya n'anya karịa m ekwesịghị ịbụ onye nke m. Onye ọbụla na-eburughị obe ya na-eseta m n'azụ ekwesịghị ịbụ onye nke m. Onye ọbụla chọtara ndụ ya ga-atụfu ya, ma onye ọbụla tụfuru ndụ ya n'ihi m ga-achọta ya. Onye ọbụla nabatara ụlọ nabatara m. Onye ọbụla nabatara m nabatara onye ahụ zitere m. Onye ọbụla nabatara onye amụma n'ihi na ọ bụ onye amụma ga-enweta ụgwọ onye amụma. Onye ọbụla nabatara onye ezi omume n'ihi na ọ bụ onye ezi omume ga-enweta ụgwọ onye ezi omume. Ọ bụrụgodu otu iko mmiri oyi ka mmadụ kụnyere otu n'ime ụmụntakịrị ndị a maka na ọ bụ nwaazụ m, n'ezie asị m ụlọ o nweghị ihe ga-eme ka mmadụ ahụ ghara ịnata ụgwọ ya. Oziọma ka o si n'ụwa ọzọ. Anyị na-ekele anyị niile, na-ekelekwa Chineke onye mere ka anyị zukọ ọzọ ụbọchị tata ife ya ofufe. Ihe ọgụgụ nke mbụ nke si n'akwụkwọ abụọ nke ndị eze ka a gụrụ anyị kọrọ anyị ọmarịcha akụkọ etu ofu ezinụlọ si wee nyere onye amụma Elisha aka. Ezinụlọ a nyere Elisha aka mgbe ọ nọ na mba, mgbe onye amụma na-aga njem. Chineke wee sikwa etu a gọzie ezinụlọ ọnụma maka obiọma ha, wee mee ka ha pụta nwa nwoke. Ụmụnna Kristi, ihe ọgụ nke mbụ tata na-agwa anyị maka inyere onye nọ na mkpa aka, inyere mmadụ ibe anyị aka. Ọ na-agwa anyị maka ime afọ ọma, maka inye onyinye nke obi ebere, maka imere mmadụ ibe anyị ọgọ, maka ihe nke Chineke, ime ọgọ, ime afọ ọma, maka ihe okwukwe na nchekwube ka anyị were ebe Chineke nọ. Ọ ga-adịkwa n'ụbọchị tata ka anyị kelee onwe anyị maka mbọ niile anyị na-agba inyere mmadụ ibe anyị aka. Ka anyị kelee onwe anyị, wesị onwe anyị ka anyị jisi ike na mbọ ọbụla anyị na-agba inyere mmadụ ibe anyị aka. Ọ kachasị onye anyị ka mma, ọ kachasịkwa na mbọ anyị na-agba inyere ụmụnne anyị nọ n'ala Naijiria aka. Anyị mara ọtụtụ n'ime anyị na-alụ ọrụ ebere na ọrụ afọma dị iche iche. Anyị na-asịkwa ka Chineke na-agba anyị ume, na-agọzikwa anyị maka ọrụ ọma niile nke anyị na-alụ. Anyị na-edobe ebe n'oge niile ka ndị na-achị ala ndị Naijiria ghọta nnukwu mkpa ọ dị imezi obodo dị mma, ka e nwee ọkụ eletrik, ezigbo ụzọ
ezigbo mmiri ọṅụṅụ, ezigbo ụlọ ọgwụ, ụlọ akwụkwọ, ka e nwee nchekwa nke ndụ na akụ na ụba na sekuriti, ka e nwee ihe dị iche iche na-akwalite ndụ ndị mmadụ, ka e nwee ezigbo agamnihu, ka e nwekwazi ọrụ ka ndị mmadụ nwee ike ịga rụọ ọrụ na enweta ebe a ga-eji wee na-enyere onwe ha aka. Anyị na-emebere oge niile ka ndị niile ọchịchị obodo dị n'aka na-achọ ọdịmma nke ndị mmadụ, ụmụnne na Kristi, obodo anya ihe ndị a dị mkpa nne. Ihe ọgụ nke abụọ ka agụla anyị taata ka esi n'akwụkwọ ozi nke ọ dasịrịgara ndị Rom gwara anyị maka obiọma nke Chineke na onwe ya nwere n'ebe anyị bụ mmadụ okele eke nọ. Chineke gosiri ụwa nnukwu obiọma. Anyị ga-ajụ onwe anyị, kedu nnukwu obiọma nke Chineke gosiri ụwa? Chineke gosiri ụwa nnukwu obiọma site na inye ụwa nwa ya Jesu Kristi, onye nzọpụta anyị, onye nzọpụta nke ụwa. Ihe ọgụ a gwakwara anyị na Chineke mere ka Kristi si n'ọnwụ wee bilie. Ọ gwakwara anyị na anyị niile bụ ndị emere mmiri Chukwu n'afa nke Jesu, na elikọrọ anyị na Kristi, na etu Kristi si wee merie ọnwụ si n'ọnwụ wee bilie, na anyị onwe anyị ga-ebujikwa n'ọnwụ emerikwa ọnwụ. Abịazịla oziọma nke a gụrụ anyị, kesịla oziọma nke Matiu, dị nwere anyị Jesu Kristi na-agụ ụmụazụ ya, na-agwakwazị anyị niile na anyị ga-afụ Chineke anyị n'anya, anyị ga-afụ Chineke n'anya karịsịa ihe niile. Ebe ọ bụ na Chineke kere anyị wee na-egosi anyị nnukwu ịfụnanya, na-egosi ụwa obiọma dị iche iche, na anyị ga-ejisi ike ị na-afụkwa Chineke n'anya, na-asọpụrụ Chineke oge niile. Oziọma gwara anyị na anyị ga-afụ Chineke n'anya karịa onye ọbụla, karịa nne na nna anyị, ụmụnne anyị, ikwu na ibe anyị. Oziọma gwara anyị na Chineke ga-abụ onye izizi na ndụ anyị oge niile. Chineke ga-abụ onye anyị na-ebubu ụzọ n'ihe niile ka anyị na-eme n'ụwa. Ka anyị gozie enyi na jamasị ụbọchị taata maka amara nke Chineke, ka anyị sie ike n'ọrụ ọma dị iche iche ka anyị na-arụ, ọrụ ọma niile ka anyị na-arụ, ka anyị hapụ ime nkoropu obi, ka anyị sie ike. Anyị na-ayọkwa ka Chineke na-agọzikwa anyị oge ncha ma na-agbakwa anyị ume site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị kwụsị ọtọ wee kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na-adị ike niile, onye mere n'igwe na ala, ihe rima na ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, soro nwa Chineke na nna m tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya ihe mere, ya na
ebele nke anyị kpelikwelelụ ngwa nke anyị ọzọ Chineke anyị mgbe anyị gasị iche iche maka ndị otu Kristi niile, ndị ndu nke nzukọ, ka anyị na-akpọ njọ asị, na-agbara ya ọsọ, ma na-adịrị Chineke ndụ ọhụrụ n'ime Kristi. Anyị ayọ ọrụ dị maka ndị nọ n'ọkwa dị iche iche na ndị na-edebe iwu n'ụwa niile, ka ha na-asọpụrụ ọchịchị obi onye ọbụla ikpere Chineke nke masịrị ya na ofufe nke masịrị ya n'oge niile ha na-eme iwu obodo. Anyị ayọ ọrụ dị maka ndị niile na-eme njem na ndị na-eche ezumike n'oge sọma, ka ha na-ekwupụta oge maka ije Mass dị asọ ụbọchị ụka ọbụla na ikpe ekpere ụbọchị. Anyị ayọ ọrụ dị maka obodo anyị, ọkacha n'oge a anyị na-echeta ndị inwere onwe nke obodo anyị, ka anyị na-echeta Chineke ma na-atụkwasị nchekwube anyị na Chineke oge niile. Anyị ayọ ọrụ dị maka ndị ọgbakọ okwukwe anyị na parishi anyị, ka anyị na-ahụ Kristi n'anya oge niile karịa nne na nna anyị. Anyị arịọ ọrụ dị maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Jamas tata, ndị nwụrụ n'ọdachi dị iche iche, ka ha keta oke ebere n'ebe Kristi onye hụrụ anyị n'anya nọ. Anyị ayọ ọrụ dị ebele ime obi ka anyị kọsịsị Chineke anyị mba anyị ndị ọzọ gaa. Chineke na-eke niile dị ebighị ebi, na-akasị obi ọma, anyị eburugo mba anyị dị iche iche banyere gị. Anyị na-arịọ ka ị na-agọzi anyị gị niile, na-echekwaba anyị ma na-agbazikwara anyị site na Kristi onye nwe anyị.
ọ bụ site n'ebere gị ka iji enye anyị ihe ọgbụgba ndụ dị iche iche ka ha na-enyere anyị aka. Biko mee ka anyị nwee ike ịhụnyere gị aja n'isi anụnwa n'ụzọ nke kwesịrị onyinye ndị ahụ inyere anyị site na Kristi onye nwe anyị. Enwe anyị onye bụ ụmụ welite n'obi elu ka anyị nye ndị nwere tupu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa izi ezi na-aza ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile na onye dị nsọ. Chineke Chike niile onye ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anya, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ wee ka mmụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site na nwa ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eke ebube gị oge niile n'ukwe na-asị etu awa kwesị mee ma abụchara ndị anya sị ọbụrụ ike mmanya ịgbaga ekele n'etiti onye yo maazị ya sị nara m nke a ma ọrụ uru niile ka biko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba ya n'ihi unu ma n'ihi mmadụ niile erekwa arụ njọ na-eme nke a na ncheta nke
na bishọp anyị bụ ose na ndị fọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe kebere gị, biko mere anyị niile ebere ka anyị soro mejupụta ya n'ịgọzi n'ike Chukwu, Josef dị nsọ dị ya, ndị apọstọl, Uche dị nsọ na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa mepụta ndụ ebere, ka anyị sorokwa ha na-edo gị ebube site na Jesu Kristi anyị. Ihe niile ekele na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye ndị bụ Chukwu na Chike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụwa niile. Ekpere nnata oriri nke mkpụrụ obi. Jesu nke m, ekwesịrị m ike n'ezie na ị nọ na
sakramenti Eucharistia dịkasịrị nsọ. Ahụrụ m gị n'anya n'obi niile karịsịa ihe niile. Maka ihe ịhụnanya nke a, njọ m niile na-ewute m n'obi nke ukwuu. Arịọ m gị mgbaghara maka ha niile. Ọ na-agụsi m ike n'obi ịnata gị. Ebe m enweghị ike ịnata gị n'ezie ugbu a, biko bata n'ime obi m ka e bụrụ nri nke mkpụrụ obi m. Ejikọ mmụọ m ọnụ na nke gị ugbu a. Ekwekwana ka nkewapụ onwe m n'ime gị. Amen. Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, anyị arịọ gị, mee ka aja nke a anyị tụnyere gị n'oriri nsọ nke anyị natara, nye anyị ndụ n'ime gị. Biko mee ka anyị na gị bụrụ otu n'ịhụnanya mgbe niile, ka anyị wee na-amịta mkpụrụ nke ga-eru na ndụ ebighị ebi site na Kristi Onyenwe anyị. Amen. Anyị nwere obere ọkwa ole na ole dịka anyị si akwado maka anyị nwa ibido ụka ebe a n'ụwa n'ụlọ ụka anyị. Anyị na-akwadosi ike, mana ka COVID-19 si aga, ọ gakọta n'elu, ọ gbadaba agbadaba. Anyị gee ntị kamgbe izu ụka anụnwa, anyị achọpụta
na ọ na-agbago agbago na Los Angeles County nke anyị nọ n'ime ya, o so n'ebe ọ na-agbagokarị dịka esi ndị nta akụkọ si agwa anyị. Ihe ọ pụtara bụ anyị ya na-akwadosi ike ma na-egekwa ntị na-ele anya ka a mara etu o si aga, na ndị be anyị si na nkwụcha abụghị ụjọ. Anyị ga na-ene ya anya na-ekpekwa ekpere ka ọ gbadaba etu oge omena nwee etu o si were gaa. Anyị ya atụzi ụbọchị ọnụ si na ọ bụ ụbọchị dị etu a ka anyị ga-eji were bido, ma etu o si dị kịta ka anyị tinye n'ihe niile na ekpere na-akwado. Mgbe ọbụla o benatara anyị ekwuo na ụbọchị ọ bụ ụbọchị ahụ ka anyị ga-ebidozi etu esi were atụ alụ, maka o nwego ụlọ ụka ndị nke bidoro mechikwa. So ka anyị ghọta ebe anyị nọ na etu ọnọdụ anyị si wee do. Ofu onye otu anyị, Emilia Mmụọmegha, papa ya arapụ na Nigeria n'izu ụka gara aga. Ya biko anyị maalụ ka anyị si eme n'ọnọdụ anyị nọ na ya. Anyị ama ejebe na nke ya. Ihe ọ pụtara bụ ka anyị kpọọ ya na fon, ka anyị tekstie anya, imeelu anya, ụzọ abụ n'ụzọ, ọ bụrụkwanị na ọ bụ Zoom, etu ọ bụ na ihe esi wee metụta ya imetụrụ ya. Anyị wee na-ekene onye ọbụla si ka izuụka nke anyị na-abanye nke Julaị, nwantịntị oge ọ bụrụ Julaị, wee mee mmemme tupu ụka ọzọ maka 4th of July. Anyị na-asị na-agwa onye ọbụla anyị na-etinye ihe niile n'ekpere, onye ọbụla na-ejekwa anya uhie akọ na ya dịka ụbọchị si wee dị kịta. Ma anyị wee na-ekene onye ọbụla nke ka nke, biko ka anyị kelee na ụkọchukwu anyị bụ onye isi nchụaja anyị, Fada Igbo. Daalụnụ. Tupu anyị ekewa ngozi ikpeazụ wee gbasaa, anyị ekelekwa anyị niile sonye na mmasị ụbọchị taata. Anyị si na be anyị dị iche iche wee sonye. A ga-agba ngozi nke Chineke, odudu ya, mgbaziri ya na nchekwaba ya oge niile site na Kristi Onyenwe anyị. Amen. Onyenwe anyị nọnye n'ụlọ, ka Chukwu Chike niile gọzie ụlọ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Bisa amụsigo ka anyị naba n'udo.